no. Please, later you come to my house. I want to talk to you. No? Okay, ma. Okay, ma. Greet your mother for me. Oh? Okay, ma. Bye bye. Okay, ma. Onye fruit nwere ike ọ bụrụ ya ga-enyere ya aka echi. Biko nko. Biko. Sụrụ onwe na-efunanya biko. Enwe aka arụghị nye nye. Onye ọ dịrị mma taa bụrụ ọ ga-adịrị echi. Ụwa na-eme ntụgharị. Biko. Ego ole? I called you to tell you that your mother is always complaining. Your mother is such a nice woman. But you, to go to school, see your hair. You see Kamayala. Is that how you're going to carry on with your life and you become somebody? See your shirt, how you are dressed. Button your shirt. Okay. You're not a Casanova. And then again one. Why? More. If you get any of them pregnant, can you handle it? Can you handle the girl's pregnancy? And this is a small boy like you. When they tell you to send you to school, you just be wandering around the village. Nah, merely. It's not good now. Just promise me that you're going to change so that you become the pride of your parents.
Eh? You get change. Ma, I've heard what you said. I promise you that starting from today, I will change. That's very nice. Panamata. Okay. No. Oh, di mama. Hey, take him. Nin ifwan de welu no. Amam na iriche hancha. Makwa na ị ga-edefe kwara mo. Akwa for go buka. Ogini. Ogini kwa. Ogini. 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 Hey. Ne bikol. Bikol. Hey. Bikol ya ma papa. Shiwa. Osini. Ogini mi na. Why not that? I did it wrong. Hello, Chimo bukwa ni mo. Hello. If you lampa this way, carry the goal and then it's all back. Right now, and have you been up? Makana ifeanyi na-alụ iyelu ndị mmadụ aka Chukwu agọzigo anyị wee na-aga n'obodo siri n'obodo baa n'obodo ọzọ na-ahọpụtacha ndị na-enweghị enyemaka mana otu o si dị taa Chukwu eletago m na-aghọta ha n'ụbọchị nke gị ha ihe ọma ga-ebido ime na ndụ gị ebezikwala akwa ọzọ echekashikwala onwe gị ya emekọtakwana kwa akwa arịrị maka na Chukwu echutego gị ọkwa na-aghọta ihe m na-ekwu onye otu m nwunye na-arụkọ ọrụ ga-abata n'ime ndụ gị mezie ihe niile fọrọ na ewefu na gị na-adịghị mma onne ngwa nchutekwa n'ọchị nwanne m nwanyị Chukwu gọzie gị gọzikwa gị iwekwere na ọmarịcha olu ebe ọ bụ na ichetego m taa Chukwu ga-agọzi gị Chukwu gọzie gị enweghị nsogbu na ihe ahụ a na-adị mgbe ebe a na-esi n'obodo gaa n'obodo na-enyere ndị mmadụ aka enwe ebe anyị anaghị aga mana iwe onye iro ma kpọrọ taa anyị aga nọf da nga ahụ gị Chukwu agọziele gị anyị ga-agbalịsi mbọ ike hụ na ịhụ n'ụzọ akụkọrọ ọmarịcha iru gị iji ji efe ọmarịcha iru anyị niile anyị na-adị mgbe eme ma ndị ngwụrụ ma ndị na-enweghị onye na-enyere ha aka ma ụmụ nwaanyị ndị isi mkpe ma ụmụ nwoke ndị isi mkpe ha ncha ya ka anyị na-eme ma nkwe jidanyere gị taa ya hụ gana n'ewe onye Roma kpọrọ so anyị ga-agbalịsi mbọ ike hụ na ọ dịrị gị na mma ị ga-ahụ ihu anyị biko etekwe ya ọ bụzikwa nwa anyị Second break. What are you doing? When you find some naga, oh, I have that. We find some free now. And the line even two line be fine. First be fine. Go with that. La. Obre group. Je voulais pas vous. Vous baby. Adoma. Et il go you know. Il dit for on yaji.
isi ụgbọ ebele gburu kena aja mbele la akọ ya bụ ikuku buru ya ka ọ bụ ọkụkọ ọla bụ mkpụrụ akwụ ma tusu ije kpọrọ m nwe ngili esi ebe akụba ụkọ na ngili esi n'ụlọ akụba ifeanyị ndị mụba zitibu ebe a anụmanụ chere ihe nwetara ego ụmụ ụfọdụ kwuru etu bịa ifeanyị ifeanyị chukwu ifeanyị chukwu ifeanyị chukwu Hey! Mmiri amane m n'anya o. Kedu ihe na-eme m n'elu ụwa nke a? Adị m ndụ na-anala iyi. Ọ bụ gịnị? Kedu onye ji maka ya wee biri ndụ taa? Onye ka ndị ndụ a ọ bụrụ na onye ọ na-eme obi aṅụrị? Oh, mmiri amanụ m o. Njekata iru njebe azụ ọkwa ije m biliri kemgbe ka nkala agaghị ha amala rubere ude abụrụla alịkọ mmadụ, ude abụrụla egbele mmadụ. Ya dịba ifeanyị chukwu nwa m, ya dịba. Hey! Ya Paula chukwu. Chukwu da abụrụ m ọkụ. Ọkụda. Otu ọbụla siri. Hey! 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 Chukwu ebe ka ị nọ. Chukwu ebe. Maka ọnwụ ka isi mma kama isi ya ọnwụ ka na-ere mma. Ifeanyị nwale dum ụmụakpa m ebe ọ nọ. Ifeanyị o nwere ebe ọ nọ. Abụbụ goje tagide onye kwuru m olulu ha. Gịnị ezinụlọ gị ji adaba n'ime ya? Onye bịara m ihe ya abalị ya dịba nga dịba. Isi adị ya mma chukwu, isi adị ya mma ooo. Isi ajọka. Onye bịara m ihe otu eti agbafuo gị n'ọtaba, agbafuo m ndị bịara m ihe a n'ọtaba, ọ mụrụ ọba ya anya. Ọ bụla afọ mmụọ a Ifeanyị mmiri chie n'anya ụzọ bụrụ m ọhịa. Gani ka m ga-esi gba ọgụ dọjụọ mmamịrị Ifeanyị nwa m ụlọ ya ga-akpọ ma naba obodo mmụọ chie.
aga m akwụ nkịtị ka ejere ya kpọta ụmụ na m ndị nọ ebe a ihe na-emekọ n'obodo anyị akarịzịrị anyị ama nọkwa ka mmadụ gbadụ na-esi n'ọmọ anyị ga-ebidokwa n'efe chọba efu ewu ojii tupu agbaderu o nwere eze mmụọ gwara na anyị ga-eme n'obodo anyị anyị emebeghị anyị ga-ejekwu ya bụ ọbara ka ọ tinye anya n'iji kwunye na anyị ga-eme ka arụ a na-agbado obodo anyị kwụsị ọkwa na abụ echiche mụ na bịa ọkwa dị alị na-ekwu ihe a ọ ịda na-ekwu adalị okoro na ala ekoro tebeghị iziri okoro dị na ala ụmụ m na-efu efu mana ọ dị m ka osu chọrọ abịa lee anya were ọsọ iwere ebe okoro na ja gbọrọ ngịrị ya were jani kpọrọ eze mmụọ kpọta ọ bụrụ na akpọta eze mmụọ n'obodo lekwa anya obodo ala gbari obodo ahụ gwa dị chekwa ọkụ ewuru m anya ma afọ nwa dị nwa m egimezi onye amụta ọdịda nyụọ dị mmamịrị chie jie nna ndị ụzọ abụrụ ma ọ ya mụrụ a ga-agba ọdịnala bụ obodo okwu mmụọ chukwu echiche gị amaka ada anyị ga-eme otu ahụ kedu ndị ọbụ bịara nọn ichie anyị afụrụ ya anyị achọghị obodo anyị niile nwere ebe anyị na-achọrọ ya chọgịrị ya achọ ya na nke ndị agbata obi anyị obodo dị kemele anyị obodo ndị awala chọkwa ya n'ụmụ di m anyị afụrụ ya onwe dị ka isi mana chekwara uche o dokwa eme ya na mgbe m na-apụ na izu n'ichike ụmụaka anyị soro wega kekwere gbadụ na-abata ichie fáwọn na ọfẹ ọgbara. Kini yàrá ìgbà àgbò dáná. Adaugo nwa amụrụ amụ ka otu unu mere ka ị mata ụmụ m akpago dịcha unu Chineke ekele dịrị gị onye kere ụwa ma bịa Abuja ka m bịa hụ ha o teele ha gụwara m oke maka di akpa ha obi ya ama bịa Abuja ka ụmụ ha ncha ụmụ m Ini jauh apa? Pasamu dia aja ibu demi na. Kezi eme. Hey, Ciba, kaya apa dia? Ayo dia nanya aku pau. Okin neme no budaya. Orang nabem. Hey, dia nama aku orang makan. Kini neme no budaya. Hey, orang kaya udah buru di Ciba. Iya aku balik. Hey, biko. Okay, hey. Iya aku balik. Dia. Hey, makam biko. Beba no, onye ọbụla tinyekwa ọnụ. Onye agbakwana nkịtị o. Tinyekwa n'ọnụ o. Ka emebie ihe ebire na be anyị o. Ọ chọkwara njọ o. Unu na-anụ ihe na-ekwu ụmụaka m. Tinye n'ọnụ ndị ichie. Ndị nne, ụmụ agbọghọ, ụmụ okoro, tinyekwa n'aka ka eke nwere ibupụta n'ụtụtụ a. Ibupụta n'ụtụtụ a ka bịa, ibupu eburu ya bịa. Hei! Ahụ! Ụmụaka m, ka eke nwere ibupụta n'ụtụtụ ebe ya bịa. Ụmụaka m, tinyekwa n'ọnụ. Ahụ na-eme mmadụ obodo.
mama ma chọwa dike ekele ya ekwu mmụọ kwe ma no na body bido ma chọwa nwunye hodi bido nwa mmụọ ya ma chọwa chikere hodi bido obodo ma chọwa dike okwesi okwu ekwu mụdụ nwunye ke m onye ihe emebere ugolo nke chi bụ ebe nkụkwu edike ebe ke bụ ụda ya na tekta were kudoriri ọchụmechọ wụrụ ụzọ mọcha ndị na-esi obodo were ka sọpa anyị gbogbori ihe na-eme obodo anyị taa ihe na-eme obodo anyị na nso ọma akwa nsarụ ọrụ onwe mana ihe mma bụ na nletasị na ụra ama mba nye n'anya ụra ama gbalata ya n'anya ọkọchịrị nsogbu obodo anyị na anyị so ọ bụrụ na okwupụta ihe ọbara ọkanga dike kọkọnyi arụsị na-egbu onye n'ọbịa ga-asa okwu a ọbara na-arụ ọkọrọ si ruo ọkanga dike na-ahụ ama afụkụ n'igbo mgbabịa na uwe iji buru dike ruo ọbara nkepụ ọkọrọ si a na-afụ ọ na-abịa My wife. Ile ihe la amụ kesi ka anyanwụ. Ugegbe ka ịbụ nwa m. Ọ na-eli ego m. Aka Chukwu dị eziokwu. Ọ dị mmanụ. Bịa kelee m. Bịa. Hey! Nwaanyị dị mma. Anyanwụ ụtọ. Ugegbe nji afụ ụzọ. Ọkwali Chukwu bụ zidatara gị n'obodo a. Mgbajebe dị mma nwa m. Hey! Onye fụrụ gị fụrụ awụrụ ndị mmụọ. Atụfurula m ọnụ nwanne m ọkwa agụọ julitere m ka m gbadara ya n'isi iti ebe a gara jebe ahịa na ike ya nyasị ka ngo ịkọta ihe mere sikọlọta nye obere ihe ndị Agụ. o dị agụ m ebe a gụkwa m ebe a Broda, ị na-eji ego n'ife inye eli ebe unye m nọ n'ụlọ. achọrọ ya medile nje mgbe mgbe oge ọbụla na-enye ya nso Kajana. gị wasịrị Ka anyị debe. ofe gị a ga-adịkwa ka ite Go ezi were. ofe gị a ga-atọ dị ka ite Chelugo ka mbịa m. Broda, akwa ifuru onye a. Onye a bụ unye gị. Mama na ya mama anọrọ ya. Jelu bịaba be m, agụgụọ gị kpam. Bịa na be m. Ife ọ bụ na ị chọrọ, onye enye gị ya. N'isie gị ike. Liju afọ gị. Liju eke isi ma chọọ. ezigbo nwanne m esikala osiri bụrụkwa nwunye m Onye maazị. Onye a bụ nwunye gị. Mgbe ọ bụ na ị chọrọ, ihe bịa na be m. Ọma na ya mama anọ ya. Onye gị nri, onye gị ife ọ bụ na ị chọrọ. Ife ọ bụ na ị chọrọ, onye enye gị. ezigbo nwanne N'isie gị ike. Ka anyị jee onye gị nri gị liju afọ. ekwugbagoro ndị anyị nọ na-akpọ erula ala onwere ugbo ga-ere ya aka ka ezinụlọ ha ịbụ nwaanyị dị mma ikesịrị ịla n'iyi onwere ihe nwanne m nwoke afụfụ ọ tara m ga-esi otu a kporuru anya na-ede ọlala iyi na ntị abịa na o doro omenala anya na di ga nwụko obodo a omenala dị ya maka ala ọmụnwa ga-agba gị omenala dị ya bụ ihe ọbụla bụ ihe nwanne m mụnwa ga-elekọta ya anya ma nke nwakwa mgbe ọbụla kwuo esi m mba
Mpo esemumba. Mpo ekwesịrị ịnọdebe gị nso. Lekọta ya anya. Ị chọrọ ka ịtaba nchara. N'ime Christ, n'ime Christ. Ya, ihe ị na-akọ, ama aga abịa, anyị bịa na-akparịkọta mgburu gbago, iburu bada, anyị anọ nne. Ọkwa na-ahọta, anyị ha mee nri ya. Ọsọ gị, kọrọ ihe ị na-akọ, kọrọ ya, ga-eru echi. Kọkwara ya, gaghị echi gara aga. Onwe ihe ma ga-abụ anyị. Ọkwa na-ahọta, shiri gị nshinshin, shiri m gị. Gane shinshi, geshiri hana bo shina bo. Ichi hobe mwebonga. Makachi, megi hemge megi. Megi hemge megi. Megi maparishiga, mbaya no kwagada. Arori higi men. Shina be mpo. Kwagada ga kancho. Omo wa buru ni tie o. Adu mi ampada ojo. Na ga mo sala de no. Jiri ni waya ama mo mefura ila ama kwe ka akamule ye. Jiri ni waya lo fu wa. Kedi bitire go over there from ila to kichi. Mo kala from lanya. Obi ba di ni mo kewa. Ejimi nji bebere kama nje ku Jesus ke kan ni bu af. Meri o ma yo mo wa kama na no oboda. Mana ha from ala cho. We no be ga. Na you dey. Shirin shin shishi. Nse. Shirin shin shibem. Ha, osana. Shirin shin shibem. Shirin shin shibem. Ogene de. Benu wayo. Ogene ka iga ha beru a. Meri wayo. Jie ya me. Okay, no ala. Meri wali nyam. Meri nyami hemo. Meri nyami hem. Meri. Ogo mota brudi e. Ogo wa brudi e. Azra ba la chiri ochi. Ogo ni wa brudi e. Aga ma bandi obodo a mkpụrụ ịkụrụ maka ịbụ amụsụ. Lewu je mmadụ dị eka. O nwere ga amụsụ rigbu onidi ya. Ị karịrị m ike mgbachara. Oge ba anụ gbarara mbọ na elabero. Ị ka gbala elabero. Maka na eji m ofu trouser were bịa. Chere ka m bịa eji m eji yiri gị n'eka.
unu ga-echeta na Maazị Eze-Ego nwụrụ ọnwụ ihere. Eziokwu. Onye ọbụla ga-echeta na ọnwụ Maazị Eze-Ego bụ ọnwụ ezigbo ihere n'obodo anyị. Maazị Ude, nwa gị ka dị ndụ. Maazị Dan, nwa gị ka dịkwa dị ndụ. Maka ndị furu efu ọ bụrụ efu ka ha furu, ọ bụ ike ihe omimi na ihe ji ha maka iji otu udo n'obodo anyị bụ maka m. Ọ bụ ihe mgbawa obi na ihe mwute maka ndị ụmụnne ụmụ na ụmụ ha nwụrụ na njem a. A masịkwa unu nwe obi mmiri, obi dere ede wee doo ya bụ ihe. Ndị obodo m emume ihe a o kwuru ọkwụrụ nụrụ o kwuru na ebe ọ bụ na eziokwu apụtagbọ na ọ bụ Maazị Ude bụ onye tiri anyị na nsogbu alile anyị nọ kemgbe. Eze mọ kedụkwana ihe anyị ga-eme udo wee cha lachite n'obodo anyị. Ndị anyị na-achọ anyị na-ahụ isi na ha ka nwụrụ ọga lachite na anyị. Biko gwa anyị anyị ga-eme ezigbo ajụjụ ka anyị ga-agbakọ ụmụ ntorobịa anyị mmadụ 15 mana ị ga-agba mbọ fụ na ụlọ ndị nke na-amabeghị nwaanyị ma ọ ndị nke na-akwadobe wete n'ụdị ego na ụdị iji ụkwụ ma ọ bụ ụdị ọbụla ka mmadụ wepụ nwa. Ụmụ ntorobịa 15 ga-apụ njem. Anyị ga-akpọkọ ha n'ama obodo anyị echi ebe m ga-anọ wee gbaa ha ume nye ha ike ha ga-eji wepụ ya bụ njem. Ikwu nke ọma eze mmụọ. Ajụjụ m wee bụrụ ka ebe anyị ga-afụ ndị a. Ụmụaka ga-abụ ụmụaka obodo anyị, ụmụ ntorobịa obodo anyị. Echi ihe ha ga-agbakọ ebe a. Nne, ke otu eze m si ekwu ụdị ihe a? Ebe mana nke ahụ ma nkwu omume n'obodo ahụ. Imekwu nwoke na mara nwaanyị dịka anyị ga-echekwa ha ọ bụ Nigerian Nollywood ma nkwu omume. Ka ekpe maka Ebuka nwanne gị nwoke o mere ego ụdịka ihe ahụ. Mmadụ bụ nke ahụ ka ịmekwa obere eyi ụka ahụ. Jido ya ozugbo biko.
Ndị maka gịnị sikwanụ? Onye fọrọ ụmụ okorobịa ahụ gbara ọsọ n'obodo ụdị ofu mkpụrụ ya n'ime ha ka ahụ maka na eze mmụọ sị na ha ga-aga n'ọhịa ọbara ha ga-achọ mana chekwara nke a pụtara na ha ndị amara ka ọ na-egwu ihe na-atụ Nne ka ihe chọrọ ka ha mara. Ọ ịkọ nsị ka ị chọrọ ka ha mara. Ban. Igbe anụ akwamiko na-egwu ebe niile n'obodo a. Ka ihe chọrọ ka ha mara. Ngwa na-enye ya ifugo ọnọdụ o dosara obodo anyị ugbu a. Ifugo ọnọdụ o dosara anyị n'obodo a ugbu a. Mana chere fọ ka njikere gị. Ịmago nwoke gị nwa. Onye ka ị na-achụ? Ifugon, ọ bụ na eze mmụọ si na ụmụ nwaanyị ga-aga ije a. Enwe ebe anyị bụ ji azụ aga. Ọkwa ịma? Dịka akọzikwa n'ụdị akụkọ a, bịa ka anyị gawa biko. Uchenna nwa biko. Ọ kwado ya ka ndị bịa biko nne. Biko lene m. Udobi tag mmiri. Afọ jọgụ njọ. Ndị mmadụ wee na-anwụ n'obodo ahịa kwa ụbọchị ịnụ na onye anwụrụ ebe a ịnụ na onye anwụrụ ebe a o wee bụrụ nwa nụrụ ife na-esi afọ tag mmiri iwepụtakwazie nkịta wee chọọ ka anyị jezie je nwa ebe a lekwane anya na mmadụ na-anwụ tanwu eji nwụọ nkene mana kpanela ụfọdụ ka dị na-eme ogeri jikwe n'aka ha eme onwe ha ụfọdụ ọ bụkwana ya ihe niile nwụchara n'obodo a ọgụrụ ute mana si enyogasizina bukone yọba na ụmụaka bukone yọba na ụmụ be anyị amere n'ime ebere gbaghara Ifeanyị bụkwana enyi gị nwoke ha mere mgbe maka Ifeanyị jee yọba ha biko lelele ka ndị Uchenna nwa m lele ka ndị okpukpu agụgụ m ihu lele ka ndị Chukwu abịa agbaghị ọ kweghịla agbaghara mmehie biko elu gbaghara nne ala gbaghara nne nwata amaghị ebili ọ ya gba ejekwa ni bi jam ndi be ku ya Chukwu go me fi mana ifi ga ma ba mo ama nje ko so mo kedugo oburo so mo wa ga abanye ebe ahụ oburo so m ga-aga maka na eze mmụọ sị na ụmụ nwoke ndị na-amabe nwaanyị ndị na-enwebe mmekọ ha na nwaanyị ihe ga-eje inezi anya efu na ọdụrọ mfe n'obodo anyị kịta mana woman nwere ime ha lụrụ nwaanyị kedu ka ha ga-esi mara ma jikwa nwaanyị ka ha mụrụ nwaanyị gịnị wee mezi onye ga-alụ nwaanyị were ama nwaanyị abụ ha mpi ọ sịgara abụ ha bụ anụ nke ị na-eme ị mara ịkara mpi aka ha nwaanyị my wife ile ile ku ihe la amu kese ka anyanwụ
ugegbe ka ịbụ nwa m. Ọ na-eli ego m. Aka Chukwu dị ya eziokwu. Ọ dị mmanụ. Ọ bụ adị. Bịa kelee m. Bịa. Hey! Nwaanyị dị mma. Anyanwụ ụtọ. Mgbe m ji afụ ụzọ. Ọkwa dị Chukwu bụ zidatara gị n'obodo a. Ịgbajebe dị mma nwa m. Hey! Onye fụrụ gị fụrụ awụrụ ndị mmụọ. Dede o. Idefọdụ ebe ebe ị na-aga. Atụfurula m ọnụ nwanne m. Ọkwa agụọ chụlitere m ka mgbada ya n'isi iti ebe a gara jebe ahịa ike ya anyasị ka ngo ịkọta ihe mere sikọta ihe obere ihe ndị eriri. Agụ. O ji agụ m ebe a, gụkwa m ebe a. Broda, ị na-eje ego n'ife inye eli ebe unye m nọ n'ụlọ. Achọrọ ya medile ya, mgbe oge ọbụla na-enye ya nso. Kajana. Gị wasịrị. Ka anyị debe edebe. Ofe gị ga-adịkwa ka ite. Akwago ezi wee dị. Ofe gị ga-adọ dị ka ite. Chelubo ka m bịa m. Broda, akwa ifuru onye a bụ nwunye gị. Mama na ya mama anọrị ya. Jelu bịaba be m, agụgụọ gị kpam. Bịa na be m. Ife ọ bụ na ị chọrọ, onye enye gị ya. N'isie gị ike, liju afọ gị, liju eke isi m chọọ. Ezigbo nwanne m. Esikala osiri bụrụkwa nwunye m. Onye a bụ nwunye gị. Mgbe ọ bụ na ị chọrọ, ịbịa na be m. Ọma na ya mama nọ ya. Onye gị nri, onye gị ife ọ bụ na ị chọrọ, ife ọ bụ na ị chọrọ, onye enye gị. N'isie gị ike. Dede, ka anyị jee ka onye gị nri ka iliji afọ. Biko bịa. Mary Nwam nwanne m nwoke Matthew biko nọ gbaghara n'ụlọ m emegidego m elu megidepụ ala ghasa ezinụlọ m gbaghara n'ụlọ m lekwa n'ọnọdụ nnọọ gbaghara nne m ewu na-ewere hija ya ọkọ shime onye ka anyị na-eme mmanwụ ọdịbe ebe agwa na-abara gụ mgbe ha ya mbere mụ na chi m onye ka anyị na-eme mmanwụ Nkiruka ebe obi kara gị ịga njem a Amadioha chi obodo anyị ga-echekwa gị ị ga-eje n'udo ma bata n'udo mana chetakwa o chetanụ unu ama nkwụnata okwu mụnụ nọrọ n'ajọ ọfịa ọbara unu ama nkwu okwu mụnụ nọrọ n'ajọ ọfịa ọbara maka mgbe unu kwuru okwu ajọ mmụọ niile ju n'ime ọbara ga-ebido buso ụmụ anyị ruo mgbe anyị ga-eme mmanwụ adị ndụ nwanne m ndị na ha mere mmadụ abụọ ma ogbori ndị nwaanyị ka enwe onyinye ha webere ugobere gochi bụ ebe mkpekwu ya n'ihe ike ọkọ nne ọbịa ga dabara agụ mba onye mere mụ na chi bụ onye ka anyị na-eme mmanwụ adị ndụ nwere mgbe ka na-ebe ihe mmiri ga-amakwa mmanwụ
gịnị? I'm not trying to get in a woman never get in him. Guinea beer. Yeah, I hear my son. Get in the Maka. I'm a door by here. What I said up. Never had to. When your mother will give me. Oh, go on, never will give me your money. But I will give him. I will give you. You do some kilo. There's some kilo on over there. Kill Bonato. Kill Boy give me hat. Coloria. Makana ya wuli boto bulu koso bulu eti awara ha tage bulu ma tage ode kwa mo ode ade kanga ina drum ina na timo mo heba eti kaso wo adori si agata bwa na mo take na mahunu amani na eche ndo leba na atema kira nugo kiru na mata nugo no ese go me batalian nugo onna enwere ụma nwere nnọọ n'ije uche nna gị anọ ma nọọsụ ịnwụ n'ụlọ Ladies George funwa nwoke gbasara m uche na mara ya wụ funwa nwoke sikwa na ọ ga gawa m sị m funwa nwoke ọ dị beribe ekpere m bụ maka ọ natakwa n'udo ekpere gị bụ kwepụta ha amaka ọ ma bụ ihe m na-eche aka kpacharakwa anya gị ama m na nwobe ihe gị na na-enwe ma iji aga bụ ije ibido ịgba nke biji na-eche ụcha ya afụ gaa mmiri n'ime oke ọfịa chetakwa ife eze mmụọ gwa anyị ama mbụ afọ ya m na-echekwa ofe ife ahụ mana ihe kasị mkpa bụ na m na-ayọ Chukwu okike apịa maka o nyela anyị aka ka anyị nwee ike ịfụ gaa mmiri ọfịa Uchenna biko ị ga-agbasikwa ike ije ama ndịkwa mfe chaa biko gbasikwa ike ọma ndịkwa mfe nke iru ka ọ gịnịzi gụnwa na-agwa m na m ga-agbasi ike mụnwa bụ nwoke ka hai ọ bụ kwesịrị ịda agwa gị na ị ga-agbasi ike ije abụrụkwa nke nwoke na nwaanyị ị ga-agbasikwa ike ụmụ agbasikwa ike o Chukwu okike abịa ma ekene gị maka na m na-eche ka m ga-esekwa gị ka obi ka gị maka na ọfịa abụrụ obere ọfịa ị nọzi ebe a na-agwa m ngwa ka anyị gaba a ga-esi ụzọ abụọ n'ime oke ọfịa ka anyị gawa ụzọ nka
Chetakwa ihe m gwa gị. Gbasikwa ike, Uchenna, biko. Ngwanụ ka anyị gabanụ maka na ọ bụ na anyị baa na ya bụ ọfịa onye ọbụla ogbu. Kwa ya abalị atọ na ndị a mụ bụ onye nọta ama mma ha ka dịkwa ndụ. Ha dị ndụ, onwe ihe ga-eme ha. Eze mmụọ gwara anyị na ọ bụrụ na ha debe iwu niile dị n'ajọ ọhịa ahụ, onwe ihe ga-eme ha. Onwe ihe ga-eme ha, ha ga-adị ndụ lọta. Iwu ke ka ha ga-esi fụ mmeri? Ebe mana ịma mkpụwa afịa, ịma nkwuwa okwu ma ị nọ n'ajọ ọfịa, ịma nkwuwa okwu ke ka ha ga-esi fụzi ya? Ihe mmadụ ga na-emebi na-agagharị nnọọ ma ọ ga-afụ onye ọ na-achọ.
nwaanyị abụkwa n'ihe ọjọọ. Ahụtala m ka ọ ga-esi kwete wee gaa n'ajọ ọhịa ọ maka ịfụnanya o were n'obodo anyị ka ọ gịnị? Obinna, mkpebi nwatakịrị a adịghị m mma ma otu. Ọ bụrụ na nwatakịrị a jee ebe a jee nwụọ, ọ pụtara na ndị nwe ya nne na nna ya akwụọla aka tinyere ọkụkọ akị na nkịtị. Mama ọ gaghị ahụ. Ihe anyị kwesịrị imewe nkịta bụ ka anyị kpewe ekpere ka ha nata n'udo. Kpewe ekpere n'otu ole? Kpewe ekpere maka obodo anyị ka ọ kpewe ekpere ka Mary wee lọta n'udo? Ka Mary lọta n'udo? Mgbe obi m na-agwa m ọ bụ na Mary nọ ebe a ihe a niile na-eme agaghị eme. Eze mmụọ si gba Mary ga-agbaghara afọ a niile anyị na-agabiga ka akwụsị. Ma eze mmụọ si o, ma eze mmụọ asịghị ihe nnekwu ekpere ya udo dị na ihe a niile nsogbu a niile gabiga ka udo dị. Ụbụcha ebe ahụ wee ebe gbasara ndị m mkpa ka udo dị. Ndị okenye anyị ga-esi nọrọ nwata nwaanyị ejebe n'ajọ ọfịa. Nwaanyị ọ na-eje n'ajọ ọfịa? Nwaanyị ọ na-eje n'ajọ ọfịa? Maka na o nwere ofu nwa maka na nne na nna ya nọziri achọ ka chụọ ezinụlọ na ka a chụọ ya achọ ka a mechie ya ka mgbaka eziokwu ife a chọrọ nnọọ bụ ka ezinụlọ achụ ya afọ ka ndị a mmiri. Maka gịnị? Nwata nwaanyị ndị n'anya ka mmadụ na-eji sue ndị ụka ama ọ ga-adaba amụ ya na alụmdi na nwunye. Ama bụ eziokwu. Ọ nwaanyị a ga-anụ anụ n'izigbo nwaanyị o nwere ezigbo agwa ịchọ ka ọ nata ị ga-eri ya. M na-agba ife ị ga-eme ka ha bụ ijere n'ụlọ ụka ekpereri ekpere ije n'ụlọ ụka kpereri ekpere site na ekpere ọ ga-anata. Ejekwe ka ọ bata o. Gara aku kita Nara
ya nọ ebe a na-eche ruo ugbo na-echekwa n'onye ma ọ na ịnọ na-eche ọ dị mma kebe eziokwu na okwu a riri ọnụ obi mmadụ ebe m ga-esi etinye ya n'etinye maka na mkpa ọgwanụ mbọ dịka alụ inwego ndidi anya ka onye ọbụla mmadụ kwesịrị itinye ndidi ọsọ dịka ibi ahụ gwara ya ụlọ ahịa gị rapụta ebe a sịkwana ka ị na-achịje mmadụ ka ọ mara ọnọdụ ọrụ ya bụ ihe na-eme ụzọ ụbọchị obibi ya na-aga dị ma ọ dị mma mmadụ nọkọta iburu ngwa agha abụrụ onye abụrụ ọbara ọ bụrụ na m amaghị ya ọfụma mana ga-anachi na-abụ nchekata ya na-asị kedu n'ohe o ji bụ nnọọ kịta m bịa nọọ efu nwa na ka o ji gaba nnọọ njem ahụ ndị nke bụ na kwa ụbọchị ekwu ekwusi bụla obi ọzọ akwụkwọ ngụ ugboro ugboro si ga-echekwa onwe gị maka ugbu a ọ dịgo ka ọ ya dị mana agụta m ọ na-akụzikwa ihe aga m eme otu ihe dị ka ọ bụ na ịlaghachi site etinye anya na mmiri kpọọ ntị n'ala onwe ka si n'okepụ ma ọ were anya m abụọ mata maka gị emezipụ ndị ozi ozi echetere m nke a ime ọmụma ịma na nnewe mama ya ka o mere m nka o ga-erechegodo ngwa ahịa na wee marụ ma na CNN mmanya hero kapa nke a ma ọ bụ na nne gị ga-echeta taa otu ọ na ịma ndị agadi nwaanyị a nye a na-ekebụ ahịa ngwa ahịa o wechezi abaka ya wee chọwa ama m ihe ị na-achọ unu na-achọ ime eziokwu aga m enyelu ya aka maka na eziokwu so m ugbu a ụmụaka m ezinụlọ ọbụla na-enweghị nna na-ebi n'ihere obodo na-enweghị ndị ndu na-agafe ụzọ
ụmụaka m maka na eji kamgbe na-enweghị ndị ndu n'ụmụaka m kingdom ya gbaghara anyị maka na eji kamgbe na ụmụaka m na-enweghị onye ndu nkiri nkiri ka a na-ekiri ododo na-ejiri ododo nri maka na onye kpatara nkụ ahụhụ si ngwere bịa obi mmadụ bụ nta obi mmadụ bụ onye keriri onugbu ọ jọrọ njọ ka udele njọ masị ukwe nkapụ amụ ụmụ agbọghọ ga-anụ di ụmụ ikolobịa ga-anụ nwaanyị ndị okenye ga-aka nka anyị erikọta a ga-anụkọ maka na udo abata ka udo chi ya n'ezinụlọ dịka eze mmụọ ụmụaka ma kọmuniti aga m aghọta onye ga-abụ igwe na onye ndu obodo anyị igbo na-arụ mgbe a ga-eme mmọnwụ ụmụaka ma ụrụ mgbe anyị ga-eme mmọnwụ okwe ma na na bọrọ ibido obodo achọba dike onye ka anyị na-eme ebe ihe Uchenna Nkiruka gabụ nwunye unu na mbọ wetara udo n'obodo a jidesi udo ahụ ike were na-achị obodo a bido taa ị ga-abụ ọchụ udo nke isisi n'ụmụaka m obodo too na igwe